But now, in Anugo na Gumokoro Benda Graga kidnap or Reverend Father, touch the anointed, do the prophet harm. I can't say Habala Hanono. I can't Paragoha. I got me quote toku. Get Canon to know Lungo Korobia. Oh, with a confession here. Mark Zoruno. Him to make you cry Bosube. Got what about new way? Then Olungoka, Wokrobia Canyon. The organize the organize the group. Oliver, Cornelius, Woto, Anarchy. Yeah, Bushna, more than Bafia. 82. Na high tension. How am I organize the group? Do I know as Guinea Quanokino? I know there as then I lose security. Yeah, can you know? Because I buy sometimes that no man will be a man yana go security. Okay. But based on no tomorrow, more than women synodum. But I say okay, I can manage duty post. I know they too cool body. So on your may after everything. Oliver is not based on your but so the may go from that. No matter what do my HMNs need a Quezio government in Yelegaka. It's okay, can you go? Quezio Kuketa. Can he mean by you know the two good body? Government, him and Abiani, oh, when you know the two good body, a go like any we are now on our hair, K sheep or not your hair. Up then at 27th of December. Key happen with your hair. A go like any as on December. 200,000. 200,000. Imagine Oliver Keta now. Oliver say, now you know you're about 200,000. Can you have it maybe? And we also not blow 200,000. Then you open now, he had 200,000 now. He for what? As on security or kidnapping. For all kidnapping. You see, you know the two put body. For all kidnapping, man, as in. Ego le ka kwesiri nye gi amorom nya ka njiko na anyi wa no welo n'ime phone gi I send the command unu voice note to Ebube Monso priest Ebube Monso kidnap voice note bara na internet on ebe onu na-ekwu okwu na ihe otu na the thing with 10 million inu ya na phone gi I will forward ya na TikTok ka mfura I will forward ya forward ya isi na as no one is just forward ya onto na like otu ashishi tie gi otu ashinye gi obere ego ko forward ya as gini because na voice note ahụ o kwuru na 10,300,000 ka o mefuru n'aka unu and two o nwere onye ọzọ ya na ya so pụta na kampụ unu ahụ onye nke yara venza onye ahụ. We thank the Almighty God who honors the prayer of his servants. Those who kidnapped Father Nonso Okoye has been apprehended. Ke nkunu mere last. I think Reverend Father onye amara mafia Reverend Father ahụ kidnap ke month no kidnap re as of December gini amara m dead. Also no we be monso from here Nigeria no we be monso ko okay unu na-ajụ ajụjụ n'ime camp n'ime guy be na Oliver na-ajụ ajụjụ n'ime lisi onye ka ọ bụ so we are no Father ka ọ bụ no na alụ lebe monso ọ na-arụ ebe monso ọrụ unu wee mee gịnị well si na ọ batago no ya akwụ ụgwọ mụ amarozi ego na ọkwụ as in ransom. I told you people, when Fanoso was in their custody, I pleaded with them to release this man. He is a priest of God. And they became stubborn. They were so arrogant. And they told me to bring 300 million. I told them, listen, the man you are holding is a priest of God. Akuna hugoya. Honestly, Chineke adịghị ire. One day,
ị ga-achọwa Chineke ịma nchọta ya. One day ị ga-emepe anya gị, ị ga-dewa ya gocha face eluigwe, na-ele anya ma ị ga-ahụ Chineke ebe ahụ, mana ọ ga-adịrị gị too late. Gwagwa enwere a fool, onye nzuzu si na ya enweghị ihe dịka Chineke, na Chineke na gọọmenti. Ofu ụbọchị ga-abịa ya ahụ Chineke, ya amarazie na enwere mmiri ọkụ eji egbu mbe, na mmiri niile abụghị ofu. Unu ahụ na aka eferego ụmụ okorobịa ndị azụ, ị hụrụ ha dị ya na vidio, ọ ndị kidnap onye ozi Chineke. Ihe nji mee vidio play this video ka ọ dị too long bụ ka unu nweta aha ndị a niile a na-akpọ na da vidio. Onu ya ndị a bụ ụmụ anyị, ụmụnne anyị, ọwụghụ ndị Fulani, ọwụghụ ụmụnne ndị Asarị, ọwụghụ ndị Ebube Agụ, because unu na-adọjikarị defense ọ ndị Ebube Agụ, ọ ndị Asarị, ọwụghụ ha now, ya awụ ụmụnne anyị. Ha mezuru ụfọdụ n'ime ha bịara join ya vigilante na-arụ ala, ha na ndị ụfọdụ si ha meghe freedom na-arụ ala ekwezi elu, aka nsi ga-abacha ọnụ n'ọnụ, gọwa na agụgọ, tụwa na achị, ike unu ejuwele. Soludo jisi ike na nke ị na-eme na nke ikpeazụ a, anyị kwụ gị n'azụ, ekpere anyị Chukwu chekwa gị. Ma etu o siri mee, arụ unu na-ewebata n'ala Igbo, unu aga adị ndụ hụ ego unu kidnap rie ya na ndụ. Ndị niile na-eji from kidnapping ga-ajụ na Evans ahụ fọlọ ya, o nwere ka ọ dị ndụ ya ugbu a, che na ọ ga-eme ya, mana o nwere peace of mind. Unu so keep mmadụ restless, ịkwafu ọbara mmadụ ibe unu ka unu ga na-eji eri, unu aga adị ndụ rie ego ahụ unu kpatara. Mgbe lee nwa okorobịa na ndị a gaji ịgabiga n'ihi 200,000 e nyere ya na kidnapping. Ndị na-eme dis kidnapping, unu na-echekwa echiche, unu na-elekwa anya maka echi. Nwa okorobịa na-esoga ha, enyekwara ya ọrụ vigilante, ya hapụ ọrụ ada na ịrụrụ kidnapping, ọ gịnụ vigilante, ma ọ na ị nwere obi ya sị ya nwere obi kidnapping, baa n'ime ọhịa, ọ nọcha gị ime ọhịa abalị ole na-echekwa onye kidnap. 200,000 ihe na-eru ha dị ordinary $200. Orihu ego ole 200,000 ka e nyere gị, ọ ga-eri ya how many days? The rest gị chọọ nwaanyị, ṅụọ sịga, ṅụọ Igbo, were eme nke a, ego agwụ. Because ego akpatara n'akụkụ ite na-agakwa n'akụkụ ọnụ. Ndị Igbo ụmụ okorobịa, ịchụ ego agafeela. Ọ dị ka ndị a na-eme ebe asị gị na ga-achọwa ego, onye ọbụla tizi aka, ịchọrọ igbu nne gị kpa ego baa. Mere obi ụtọ mbụ nke onye na-eme na-eso ya. Ịbụrụ onye ọma ama ama, ịbụrụ onye ọjọọ ama ama, onye ọbụla tụsa ihe onyonyo a ka anyị nụ aha ndị a kpọrọ na this video, ka ele ma ga-akparacha ụmụaka ndị aka ka ala Igbo jụtụkwa n'oyi. Ije na-abazi anya ahụ ịbata ụlọ, ụmụ oche aka ndị na-ekwesịrị iweta ihe ọma bụ ihe ọma abata, ha na-agbazi ọsọ n'ihi omume ndị dị otu a. Biko were aka nne gị ọma gị tụsawara m ihe onyonyo a ka arụla n'ala Igbo. Ọ ihe m ga-eme vidio a, onwe ihe ọzọ, ka arụla n'ala Igbo. Anyị ga na-ewetara unu update na more things na this channel. Biko ọ bụrụ na iso na-ebe anyị, pinyere m aka na follow, share this video, like kwa dị video. Biko onye ọbụla ga-watch ya, like ya ka Facebook na-recommend anyị ya. Udo dịrị unu. Aka m bụkwa ụkọchukwu Jovika. Ka emesianụ. We are Igbos. We are Igbos. Anyị bụ ndị Igbo. Yes, it's about time. Oh yes, it is time, my people. The very kind of initiative we are praying for. The Igbo giants in diaspora coming together to rescue our very own people. Ndị Igbo. Igbo Development Initiative Incorporated. IDI. The very kind of initiative we are praying for. Okay, who are these? Yes, who are these? Igbo intellectuals, professionals, like-minded, as an organization with just a single vision and goal. To liberate our own people from unemployment, underemployment, artificial poverty, lavishing our land. Alibo. It's time, my people. Nkabumkani. Our Igbo giants and patriotic Igbo sons and daughters across all corners of the world, generating billions to trillions of US dollars to liberate our dear motherland. God bless IDI. The vision is to establish and promote financial institutions to generate funds for the development of Alibo. Alibo Bani. IDI bring Igbo professionals and intellectuals globally to pool resources for the industrialization of Alibo. We are Igbos. Kabunkai go go. And this is a fantastic news that is happening to Ndibo. Makani Wabu Okemba. It is about time.
for that Akurulo vision to blossom like a morning flower. Through establishing businesses like financial institutions, providing financial services and investment opportunities. Developing Igbo communities by introducing agricultural mechanization, industrialization, technology, and infrastructures. Thank you, IDI, Igbo Development Initiative Incorporated. Igbo Bumborogo Africa, Mwijiri Gotaya. For more information, please visit info@idiglobal.org. You can be part of this beautiful system. Email info@idiglobal.org. Telephone +1 913 709 5745. Alibo Gadima.